my dear, anyị emechie n'ọrụ. O nwere ihe m chọrọ ịgwa gị kemgbe. Ọwụ onye ọbụla ka m ga-akpọgwa ụdị ihe a nye onye ahụ dị ndụmọdụ m ji nwere ugbu a. Mana ọ maka enechana m anya, alaikere m gị ọfụma. Ya ịwụ nwaanyị mara mma. And nwaanyị magide mma machaa ọlụghụ di. Mma ya niile ahụ bụ ihe lara n'iyi. Ọsọkwa ya wụrụ na ndị mụrụ gị ma ọ famili unu ji nnukwu ego ma ịlụghụ di, onwe ihe ịpasịtara. Onwe otu ị na-esi agwa ụmụ nwoke okwu na-adịghị mma. Onwe onye ma ebe di si abịa. Ofu onye abịa ebe ugbu a hụ gị laik ya gị sị ka ya lụọ gị. Mana otu ị na-esi ekwu okwu jọrọ njọ. Ị na-enetu mmadụ. Ị na-ekwu okwu gị na-ekwu okwu carelessly. Ọ dị bad. Bụ ihe m sị ka m gwa gị, ọ dịghị mma pakeji onwe gị. Onye a na-akpọ pakeji. Nwaanyị na-enwe pakeji. Oh? Thank you. Papa pakeji. Arụdele m aka na aka ma pakeji onwe m. Nke ahụ ka isi mbụ. Nke abụọ ọwụdụkwasị achọghị m ịlụ di. Ọwụ ndị na-abịa m. Sorry ma. Ọwụ ndị na-abịa jụsere m di. Nwadị keji ahụ. Machi. Ma nwoke onye isi. Ya wụ nwa nshi. Ma nwoke nwa nshi. Ya wụ nwa ngwọrọ. Ma kwado onye na-ejido kịrịkịrị. Achọrọ m onye ji kịrịkịrị. Any decorated maintenance, I'm getting a package. Package and move on forward. Man, I won't get me Gini who carelessly. You know, Catagigi, that one gaka. Package now, no, Gidonogi. Come now, how about the Kuala me came up by the Mamma Putoa, Macasonium Lorua, Onium Lorua, Okufo. Okufa na blame kwano onwem ele tum jiri gaga ma kpọ na phone them ga loro onye ekwurekwu ụwa mana aga m control ọka gị mma o ọka gị mma mmadụ na-anọkọta were aka ya si Chineke ekwena eji ọnụ gị gbuo God forbid ihe m sị ka ngwa gị thank you ama package onwe m ọka gị mma package onwe m Ju ọ dịkwa egwu. So ihe anyị gwara m na ihe mere eme. Igweta. Kọtawasị m ịkọrọla m. Announce it into the whole world. Gwa ha, sị ha na ọwụ nwa ije ụwa na-akọrọ gị ha. In 2 weeks time, ije ụwa ga-awụrụ marriage man. I will become marriage man. What do you call married man? Marriage man. You need to see the way my in-laws sounded. What's in Yagi? Maybe someone named Wanyui. Yagi, Peter Shadan. You know what to Bruman no. What's Bruma can get alone? Oh, we have had that care of Froliana. Have gone on up there did. Oh, Macanema, that's on your big Kunis. What a great batterigo. Mandom Ramonia and up where I did. Imagine. My wife, people, junior brother, are dead. To show you the level of the currency, this my in-law name. Your wife, Papa. I'm kind of happy by my wife. Oh, we am called. That very domain accepted. The meme accept. Now I'm acceptance. He shall call my wife. In fact, Yeni is working as planned. Yes. At least the mother talk on the map. Mmadụ kwesịrị ịgara ime ọgọ ka ime ọgọ na-eji chapụrụ achapụ ọnwa ọnwụ sikwe n'ọkụ ma abaghị ga ahụ n'ọkụ onye m ji chọọ nwaanyị nwere ọkpụkpụ aka imeta ihe ọgọ nwoke kwuru gbasara nwanne nwaanyị ọsọ ụlọ ya niile ọrụ chịrị n'Owerri na nwanne nwaanyị ya na-ebulala ego the girl na-arụ ma for one day he has never looked for money ya sị na ma erikwa ego ya ma ndị for wuye nwanne nwaanyị hụ nga ya na ndị ọrụ na-alụ ọgụ nga kọwa nnọọ ihe niile ọkọrọ n'isi ya kọsụ for that very reason na ya ga-eji ego a surprise nwanne ya nwaanyị isi ọ ga-agba nkwụ nna
I am privileged. I am happiness. I am happy. In fact, I am a ministry of happiness. Can you laugh? Hey, Ijo. Na iga se Callistus emere nne gị ihe ọ ga-emere gị n'ụwa. Ihe niile Callistus mere m nwede ihe karịrị o mere m n'ụwa na ụdụ nwa na onye n'ote. Direct gide m ote push me into marriage ship. Mbaga into marriage ship with this my baby. So please, in 2 weeks time, unu bịa n'ogram. Dọkpụrụ asa lazie n'ụlọ nna m mụ na ya na-abịa ebiri dịka dị na nwunye. 2 weeks. Ndị enyi ya niile. 2 weeks. 2 weeks, man. 2 weeks, 2 weeks, How 2 weeks, ha. Ekwesịrị m ime travel na that 2 weeks. Bịanụ ga ahụ gị. Even before 2 weeks. Come and travel, let me see you. Nwede ebe ịgachi. Ikwetọ, agaghị akọrọ gị ihe ga-eme na marriage m akọrọ. Edu Swiss wogo nwoke, o kwere m nkwa sị na ọgba nitiri ga-agba n'ọnwa, kpọrọkpọtọ ga-agba n'ihu ehi. So you are not going anywhere. Ara ebe ịgachi na anọ m ya. Aga m anọ. Akpọzina m ije ụwa. Ije ego. Ọnwa obere ihe o. Ọrụ gị n'abalị ịsha aga m anọ ya. Aga m achọ ịma ihe ga-eme. Ị ga-anọ ya. It's always Edu Swiss. Edu Swiss, ọ ahụ ọgọ nwoke. Nwa ha dị very very light to pronounce. Lekọta ịsha ada gị n'ọnụ. Edu Swiss. Mụnwa wụzi ije ụwa ọgọ Edu Swiss. Lekọta ahụ ọgọ m na-aza. Ọ dị mmadụ gị nwa ya gaa na ogbenye alụ. Gaa ma ọwụọ m ọgọ jide onye ya ibe. Mba. Edu Swiss. Wrong boy. Ijuwa. Yadinyo. Ka m gwa gị ịlarụ ụlọ ugbu a ị ga-ahụ na o sie na nri dọwara gị n'elu tebụl. Ọ dọwara ya na-eche ka irute ka irie ya wee nwụfuo, mana ihe m chọrọ ịgwa gị ewu ịnwakwala anwa gị mesa aka na nri ahụ wee rie iri na ala aha gị wụ n'ọnwụ. Ọ mụ gwara gị sị gị na aha gị wụ ọnwụ ma irie nri ahụ ịnwakwala anwa ndụ gị nakwa atọ gị ịnwakwala anwa ruo ụlọ ka ịkpa aka na nri ahụ maka na o chebirila gị iru ha ala ụlọ ma ụdị ihe eme mana na aha m awụ asa. Ọmụ na-agwa gị ngwatụla gị okwu ụgha mbụ. Ngwa gezie ntị. Ị hụrụ eme gaa bupụta nri. Ibupụta nri ahụ dowe ya na tebụl, kpọọ ya si ya bịa rie nri. Ị ga-ahụ na ọ gaghị ekwe rie. Ọ gaghị ekwe rie n'ihi na o tiri ya nsị ka gị nwụọ. Ọ mụ na-agwa gị. In fact, ọ na-akpara gị ezigbo nkata ọjọọ weta ebe ọ na-akwado ka o ruo ụlọ. Eso asụ na ọ na-akwado ka o ruo ụlọ. Ahụrụ m ya na otu lọya mma. Mana ahụ ụkwado ihe a ga na-ekwu okwu.
But my mind tells me that your husband is up to something very dangerous. Something danger. Eh? Now what time is your surgery with you? I'm telling you something dangerous. Hey, that's a danger. Hey. I think that's who you know. Chineke nna. Elugburu ụda alụmdi na nwaanyị onye nke. Emere m ya ọnụ.